Ndị be anyị ekene m unu. Cheta na afọ m ka bụ Obiora Aneke, Okorowawa nke Wawa TV Enugu. Ihe anyị na-eme bụ ihe Igbo, ihe ya dịrị Igbo mma. Mana o nwere otu ihe nsị ka m gwa ndị nne na nna anyị maka ihe na-eme oge ugbu a. Ị na-anya oge ụfọdụ ị ga-afụ nwa gị ka ọ na-eme ife dị anya, nwata nwaanyị mmalụ mma, ọ na-eyi efu ụmụ nwoke, ọ na-eme ka nwoke, ihe niile ọ na-eme bụ nwoke. Otu nwoke na nwaanyị si emekọ ihe, ndị onye na ya na-emekọ ihe bụ ụmụ nwaanyị ibie. Nwaanyị a na-arị nwaanyị ibie enu. Otu ahụ ka ọ dịkwa na ụmụ nwoke. Efu nwata nwoke ọ na-eme ka nwaanyị, ọ na-eme ka nwaanyị, nwere ihe ọzọ ga na-eme ka ya na-abụrụ nwaanyị. Ndị ya na ya ga na-adịkwa na mma, ya na ya ga na-emekọ ka otu nwoke na nwaanyị si emekọ bụ nwoke ibie. Ewesị na o nwere ihe dị ka nsọ, ihe nsọ dị ka ya adịrị adị. N'aka ụka, ndị na-eje ụka, a sị na ọnyanwa ka eji mee gịnị mebie Sodom and Gomora. Ọ na-ewe Chineke iwe. Adịzịa na omenala anyị bụ omenala Igbo, ihe ọbụla enwere afa jọgburu dị n'echigbuo nkakwu. Homosexual a na-ekwu o nwere afa, lesbian enwere afa Igbo, iji gosi nọ nsọ, ndị gboo amaburu ya. Ọ ndị ọcha nwetara ya, nwoke a na-arị nwoke enu, nwaanyị a na-arị nwaanyị enu. O wee bụrụ nnukwu ajọ ihe. Enwee na-asị ndị nne na nna, bidonu malụ ka unu si na-enebe ụmụ unu anya. Mgbe nwaanyị nwoke mebere ka nwaanyị, nyire ka nwaanyị, echebe kpụchaba afọ ọnụ, mebere ememe simesime, gbuo okwu, tie ya ihe, wee ka nwoke bụrụ nwoke, nwaanyị bụrụ nwaanyị. Maka na ya bụ nnukwu nsọ anị ọ na-eme. Ka m bịazie duo ụmụ agbọghọbịa na-emi ọdụ, ka m gwa unu ihe dị na ya nwa ya bụ ihe, na ya bụ ihe jọgburu n'echigbuo nkakwu. Na ihe dị na ya, ihe dị na ya bụ na ị bụ nwaanyị na-eme ka nwoke. Ọ nwekwara ihe ga-eme ka ị bụrụ nwoke n'ụwa. Ị na-eme na-arị nwaanyị ibe gị elu, chee na ọ na-agaziri gị. Onwe gị ka ị na-egbu. Ka ị si egbu onwe gị bụ na ka a na-eme ịdị 20 years, na-eme ịdị 25, 30, ịmụrụ di, ịmụrụ nwa. Nwaanyị nwanne gị na ya na-eme ịnụ ha anụ. Mgbe emekọtalụ mekọta, nwaanyị ka nka baa women no play. Ka m hafụ ịkpọba monopause maka na ụlọ mana monopause. Ịba monopause, ịmụtara nwa, ịnụrụ di, ịnakwa ọsọ gị nọ n'ụwa. Ịma n'ụwa dị afụfụ maka ụmụ nwanne gị ama dịka ụmụ nwanne gị na ha ama dị na mma maka na ị bụ onye isi ike. Ị jụrụ wee na-eme ihe ha sisi emena. Ihe a ha sisi emena ị na-eme ga-eme ya eme ha gị na ha ama dị na mma. Onwe ka gị na ha ga-esi dị na mma. N'aka nke ọzọ, nwoke na-arị nwoke ibe enu, nwoke ibe gị ga-amụrụ gị nwa. Nwoke ibe gị na-arị gị enu, ị ga-amụrụ ya nwa. Ọ na gị nwa bụ onye a na-arị enu amara dị n'akara aka gị ka a na-enwe. Gị bụ onye na-eme nke ahụ. Nsọ anị, ọkwa Chukwu gacha a na-esobe. Ihe mmete ị na-emete, ihe Chineke kere eluigwe ka ụwa kpọrọ asị karịa ihe niile, o ji wee mebie Sodom and Gomora. Oge ndị mmụọ ozi bịalụ izi Lọt ihe ozi Chineke zi,
ndị Solomon Gomora wee chọọ iri ha elu, wee nwee iwe, wee nwere ọkụ wee gbapịa obodo ahụ. Ka esi kọrọ anyị na Baịbụl iji gosi gị nọ nnukwu ajọ ihe na Chineke mee gịnị, kpọrọ ya asị. Ya bụ ihe m na-agwa ụmụ Igbo, ihe ahụ akpọrọ asị uru adịrị ya. Imesi na ya wee mụta nwa, imesi na ya wee nwee onye gị na ya na ọkpụtọrọkpụ. Ihe ifele ka ọhụ ịbịa na mmemme asị Mr. Mrs. onye dị otu a dị otu a, nwaanyị na nwaanyị apụta, ifuru nọ nnukwu ihe ifele, a ga-asị eri ma nọ nnukwu ihe ifele, kedu ihe ị na-emele ya? Asị Mr. and Mrs. nwoke na nwoke apụta, ọ nsọ onye ifele ka ọwụ. Ewe na-adụ ndị nne na ndị nna ọdụ, biko nụ ka anyị jisi ike na-ene ụmụ anyị anya, na-agbaziri ha na ụmụaka dị ka omeji. Otu esi akọ ji, akọchaa ya, eso ya opuo, ndị be anyị wee ihe a na-akpọ mkpọkọrọmọdụ, a na-etinye ka anwụ hapụ ịchagbuo ome ji. Itinye mkpọkọrọmọdụ ahụ, anwụ a na-acha mkpọkọrọmọdụ, mgbe ọ ya megide chicha nwụọ ya, ome ji eshie ike ọfụta, anwụ ama chagbu nwunye. Mgbe ahụ i wee tinye uso mgba nke bụ agịrịga achara, ọ topụtezie, itinyezie mgba osisi ya gbago, onye eso wee mee gbago. Mgbe ị na-etinyecha ụmụ mgba ahụ, ị ga na-atụkọkwu ya ụzọ otu ga-esi wee rie enu, ọlizie enu. Ọ bụla ya bụ na ji na-eme pụọ afịfịa, ịbọchapụ afịfịa ahụ ka ya bụ ji na-eme ọfụma, maka afịfịa anaghị ekwe ji ya aka ọma ọfụma. Ya ka anyị na-anyọ, biko nụ ka mmadụ bụrụ, ịbụ na ịbụ Josephine bụrụ Josephine, ọ bụrụ na ịbụ Joseph bụrụ Joseph. A chọghị Josephine Joseph. Ịbụrụ akpa ebụrụ akpa, ebụrụ kolo ebụrụ kolo, na ya chọrọ akpa kolo, ka Igbo anyị wee dị mma. Maka na ọtụtụ ihe na-eme kịta o kwesịrọ ka a na-akpọta afọ anyị na ya, maka na anyị bụ ndị nsọ. Anyị dịka ugo n'ụwa, mana ụfọdụ amarọ na anyị dịka ugo n'elu ụwa. Wee na-asị ndị be anyị, biko, ọ nwere onye na-abalụ mba, ọ nwere onye ji maka ya na-ekwuli ya, mana ọ ka ọ dịla anyị mma ka m ji wee na-ekwu. Site na afọ m ka bụ Obiora Meke, Okoro Wawa nke Wawa TV Enugu ya na Wawa Igbo TV. Wee na-asị ka ọ dịrị anyị niile na mma, ọ ga-agaziri anyị ofu na ofu. Ihe onye mkpụrụ onye kụrụ ka ọ ga-aṅụrụ, ihe onye kọrọ n'udu mmiri ka ọ ga-aghọrọ n'ọkọchị. Wee na-asị ihe a na-akpọ nwoke na nwoke imekọ, ma nwaanyị na nwaanyị imekọ, onye Igbo ọbụla ekwesịrị ịkpọta ya afa na ya. Ị bụrụ nwaanyị na ị gara anụ dị na ị gara amụ nwa, mgbe ị baa monopause ka ndị oyibo si ekwu, ịnụrọ di ịnụrọ nwa, sọsọ ga-atọ n'ụwa, ụmụ nwanne gị obi amadị ha mma ebe ị nọ. Ọ bụrụ ya bụ na ịtaba afụfụ. Otu a ka ọ dị nwoke na-emie, ọ gị maka a na-eme a na-ewere akara aka gị, ọ gị na-eme ị na-eme nsọ a ọkpụtọrọkpụ, ọha ihe ntaramahụhụ ka ọ bụ. Wee na-asị ka ndị be anyị jisie ike mara na ha bụ ugo, maka Igbo dịka ugo n'ikpo nnụnụ. Wee na-asị ka ọ dịrị anyị niile na mma. Anyị atanakụ ji eze, mgbe ọzọ anyị ekwu ihe ọzọ. Ọ ihe ga-adịrị anyị mma n'ala Igbo ka anyị na-ekwu mgbe niile. Gị bụ onye Igbo, ma ị n'obodo oyibo, ma ị nọ ebe ọbụla, tụsaa ihe a ka karịsịa ebe ụmụaka unu nọ, ka ha si na ya na-amụta ihe. Ọ bụrụ na ụmụ gị n'obodo oyibo, tụsaalịa ha ka ha si ebe ahụ na-amụta ihe, mmalụ ka ha ga-esi wee so ụmụ ha, ka ụmụ ha wee baa uru. Maka na ihe a ga-eme generation ụfọdụ a na-ekpochi. Biko ka ọ dịrị na ya, ma afọ m ka bụ Obiora Meke, Okoro Wawa nke Wawa TV. Na-ejenụ, na-emenụ, na-eyo ka ọ dị. Yeah.